Nwanne, let me tell you. Ọ bụrụ na ị ka bibe mmadụ paaki afọ cars ị na-azụ odogwu n'ilo. Nwanne, iburu odogwu, ihe ibubo ọ dị egwu. Isoro na ndị odogwu. Ị mara ife a na-akpọ odogwu. Ọ bụrụ na ibibe mmadụ wee je kpuru okpu mmemme je chie nze n'ọzọ, ị na-azụ odogwu na-ana ịtọ. Nwanne, iburu odogwu, ihe ibubo ọ dị egwu. Isoro n'ife a na-eme, kpụpụrụ m okpu adobere n'akụkụ. Isoro n'ife a na-eme. Ịghọtago, ịmarọ ife, yuzuru nọmba 6 gasị nwafọ. Nwanne, ọ bụrụ na ị na-etitọrọ nwunye gị ị na-azụ odogwu n'ilo. Nwanne, iburu odogwu. O nwere ofe ife ịma. Ị na-eme mpịtọ, ị na-eme atịtị, ị na-eme owo. Isoro na ndị odogwu. Ịghọtago, ọ bụrụ na ị na-akpọtọ nwunye gị n'ilo ị na-azụ odogwu. Nwanne, isoro na odogwu. Na me dey tell you. Ị maghị ife alụlụ. Odogwu na-achịkọ achịkọ. Odogwu ahụ emire berebere. Ịghọtago. So isoho na ndị odogwu. Ị na-akụ ala ya, ị na-akụ asịrị na-akpa, ị na-akọtọkọ famili gị. Isi na-azara m odogwu. Isoro na ndị odogwu, ihe ibubo ọ dị egwu. Na m ịtọ ka mụ kwulie, ọ dị egwu. Ọ bụrụ na iso na ihe ndị niile a mkpọrọ, ihe ibubo ọ dị egwu bụ odogwu. Ịghọtago, imerụ ka nwafọ na-amụ ife. Ife ịzaba odogwu, ihe a na-eme abụrụ odogwu erika. So ọ bụrụ na ị nwetabeghị n'ebe ibi, ị na ọbịa mmadụ na-ekpu okpu mmemme n'anya moto ise na-azara m odogwu. Nwanne, isoro na ndị odogwu. Waa na isoro